Emi be main cha ya gan can si ba ba vu mu ne ne mu mi be na ma go e ti ye go ba on la yolo o ki ba mo mo nya bo ben can si ba a lo te mu ne ne mu mi be na ma go e ti ye go ba la yolo oki ba mamonya ya gan di bobo de mwa anwela ko bolo de ba muwe di loge ba mwa ne so no be bobo so ben aka maliki zanam la yolo oki ba mammo de tinya no ba la yolo oki ba Baba
Ay, mo, no se
ma azamu kan ralen ke mna ngande ke ma kan ralo ke mna no so de bada ngande bo e mana mile so bego awu ke go no ase de ngande bo mile so go na go ma bele bo ngande bo de la na wo bo de dinoma na go na e ma dinoma to de nugo de dinoma to de ngande bo mile so bego ebe de lo lili no ebe de lo lilo mile so bego ande bebe de lo lilo ebe nyana na ngande mo akuba na botugo de tewu na go kele de ngande bo kele de wa kele nugo kele de wa kele ngande bo na ngoga na botolo na bo ebolo ika wa bulere ngande bo ika wande bo na botulu ika wande bo na babama ika ma wande bo nugo de babo ebu agago no ebu agago ire ku de dio ne dioba ukara jale na wande bo na no ne ba mebeno ebu agago no wa ekene te wande bo mile so sigo ne dioyo okike bula ja wande bo na ne ba mebeno ebe de lo lili no ebe de lo lilo monne ke mo wande bo agago oja bo jebe ta wande bo na bula ma be ta ba e mo ta be be do ida wande bo na bula Friday na roje e baba o to nugo do e baba o to wande bo na kende mama do ebe de do lele no ebe de do lilo udojo e bo udojo le ase na do do e so mi se di ba wande bo na kende mama be no ne tiele no na go bum be ma ne ti no ba bale to ma wande mo wodo ja ne do ba wa ni do ba so kwese no odo je wande mo ba wande ti ka nu wo lo bu ba do do na go na e ma ebu elugo no wa sani wi bo wande bo na ba mo ba to na bo nu aso de wande bo na bu ga wi ba ka aso de wande bo na so de we bo wande bo na bu ga wa ba te bo ne tiele no ana bo e mo wande bo ka ka na bo tu yo ebu agago so na na ke wande bo na ne ba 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 no ebu agago no onya de ka wande bo na bu ja wande pese onya de ka wande bo no kamba bo chala wande bo na kende ba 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 no ebu na go eji ko e mo wande bo wa tu ne ne e ma nu go che me nu go do e ma nu go che bo wande bo na bu la wa lo na ma ga o che ba na go ga na o che bo wande bo e ma nu go da le ba na ga na o che bo wande be no tani to no wande bo ku wa e ma e ku a bia go no e be de lo lilo munne ke mo e ku na go o bo bo go su wande bo go su na me ga o bo me be kele Secretary of Biafra Market. Ndị egwe kene gị ọ. Achọla na nwanne m na abụghị egwe ọ emo. Achọla na eme
nwanne m ekwuto na agbago ele dị banụ etoma nwanne m bịara ebe anụ ledi nna m gabele dị mala etoma ọrụ ọbụbasịla chere nwanne m ibe egwu na-eme ebe ijele lili n'ụwa echema na-emu nwanne m chema na-eme nna m gị chema na-eje n'oledi egwu agago nne nke m nne etiele n'ụwa nnago nwanne nke m ibutu chiba domi na n'olu egwu ibutu chiba emo nwanne m na-ene egwu abịago n'ụwa owugo nwanne m nne na-ego m ike chọọ emo nwanne m odidi gbakọ nya gbaba nne na-agwụ m egwu abịago n'ụwa ebe jelolilo nwanne m na-emo nwanne m egwu na-abịa agbodobe nwanne m ka nne m na-ada na mgbe agbodobe nwanne m n'ụwa agbodobe nwanne m na-emele egwu anyị na-eti elu nwanne jọji nwanne m emetụla abịrịwa ị na-anụ egwu emetụla abịrịwa nwanne m nne na-agwa m egwu agago n'ụwa achọbogolo nwanne m na-eke nne gbagbo achọbogolo nwanne m inugo na-egba bebe nọ egwu na-aga n'ụwa ebe mbụ nwanne m ike chọọ ebo ike tụba m enugo n'egwu ike tụba m nwanne m mmanwụ na-agbọtụrugo ejidogbago nwanne m n'ụwa ọdụ nwanne m mmiri ezobego ka ndị mmụọ ka mbọ mmebe tọdị nwe igbo nwanne m atọ na nna ego egwu agawa n'ụwa ọ na-akụrụ nwanne m ike na nna gbogo ike na bọọlụ obebere egwu ike na abụghị nwanne m na-abụghị ike na ọdịga dịka eze egwu abịago n'ụwa ejika nke mụ nwanne m gbalị ịba na-eme eji ike alabata enugoro egwu nwanne chere ịbata nwanne m mmiri ezobego anyị na-etiele n'ụwa ejimegwu ekere mmadụ dịkwa ka ọba dịle isikoma onye eze egwu na-aga n'ụwa egwu na-aga obemgbe ojigbo ọnụbụrụ nwanne do n'ebe ọ nọ ebe mgbochi nwanne m ọgba nwoke na-eko oyi ebe ọ dị ọbọ na mgbe ude nwa na-eme ile butiki nugoro egwu udekwe butiki nwanne m na-aka nne ma gboo ebe jelolili n'ụwa ebe jelolilo china ebo nwanne m ebe jelolilo masilire bụ nwanne m na-aka nne ma mmebe nọ egwu agago n'ụwa egwu agago nna ebo nne etielu nne nke ebo nna go eklisia bịara nwanne m sayiyo ebo nwanne m amenugo ọkammasị nwanne m ọgba nwoke ga-ebebebe egwu agago n'ụwa ebe ọ dịghị gị nwanne m ọgba nwanne ma anụgo m igba ego nwanne gị na-agba ji egwu agago ọchọ ga nke m ala ya chọ nke nugoro egwu nna go ibe egwu na-emo nne etiele n'ụwa nna go ibe egwu na-emo nne etiele ọbara bụ nwanne m na nne ma gboo egwu agago n'ụwa egwu agago ọgọgbọ emo ebula na-edaba na n'ebe ọ nọ ejimegwu akara mmadụ gọmere ka eze ọbara dị bad water irulubani akere gị
bato agala sana ke dalgo agala sima ke wanda bona mula waga bato esna ke bebele kala tika bese wanda bona gane babo ego agago no esone wanda boji bona botlugo ebulo mabati ko na bono bitati ko wanda bona